Oh, Mama Professor. Eze Egwu 91 years. Eze Egwu Mama like I so. I see them when you're on top. But I never let when I full of when I know. I don't know. When you give me the book, I never know. When you give me the mama. Jojo na nebu no, ne mama Jojo na nebu zine. Onye gebele mwakati, onye gebele kamama mwalom. Wakamo matuo, opula rama bekemo. Onye gebele mwakati mwaloma. Professor Professor Siya Karobi, University God, lecturer again. Professor again. Bravo,
Udogama, Chief Udogama, Udogama, Bangishi Moduja, Chief Udogama, Chief Udogama, Chief Udogama, Udogama ọgaranya obi eji ọcha ezigbo mmadụ abụrụ ọchịcha nwaanyị Igbo udo Udogama Udogama ezaye Udogama Eze Egwu Ekpili yana nwanne ya Chibike Chibai nwanne Udogama Udogama Chibai ji nwa mama nna ototo nwa Okwesilieze Nwaigbo ekene ogologo ndụ ka anyị na ya onye ilo dị ndụ ka dị ndụ ọka ga-achịkala ụwa so adịghị igbo ogologo ndụ ka anyị na ya ọka ga-achịkala ụwa so adịghị igbo ogologo ndụ ka anyị na ya Pharmacy Victor Nwa